Jesu Kristi. Anyị na-amalite nwa obere oge iji gafee oge ekwesịrị iji bido mana mgbe ụfọdụ ọ na-adịba egwu para ya kacha masị na-eme na ọ dị ọsịsọ ka ọ jee ụka nke ọzọ ofu onye asị gị fara 1 minute 2 minutes 1 minute adị mma na enwere kọlshọp agbasa akwụrụ na azụkwewe onye ọbụla n'aka ihe ekwegidezi aka anyị na-ere anya na taịm ihe egwukwa ndị na-ekwefa n'aka ọka ikwerefa n'aka ọ dịka ya sị na ị na-asọfa asọ ike ngwụrụ so ọkwọ na ya o iwe na-ewu unu too much unu bụ so ezigbo mmadụ so ezigbo n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ onye nwe anyị nọnyere unu ajamas anyị na-erunye bụ nke ụka nke 12 na-abara n'emume otu ụka si agụ afọ. Ọ bụkwara anyị ohere ikene Chukwu maka izu ụka Chineke malitekwara anyị ka anyị na-enye Chukwu ekene ka anyị si na ajamas na-agọrọ Chineke onwe anyị, ezinụlọ anyị, aka ọrụ anyị, ụmụaka anyị, ife niile anyị na-eme atụmatụ anyị n'izu ụka ka fancha nweta nkwado na ngọzi nke Chukwu n'aha Jizọs. Iji kwadozi maka misa dị asọ ka anyị lụta na anyị bụ ndị njọ yọọ Chukwu mgbaghara maka njọ. Ya onye bịara n'ụwa anyị zọpụta ndị lọghalụhelụha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna ha rịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga-duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kacha elu.
arịrịọ kọsara Chineke mkpa gị. Chineke anyị, ị kwadoro ihe ọma anaghị ahụ anya maka ndị hụrụ gị n'anya. Biko n'uhunye mkpụrụ nke ịhụnanya gị n'ime obi anyị. Meenụ ka anyị hụ gị n'anya n'ihe niile, hụkwa gị n'anya karịchaa ihe niile, ka anyị wee bịaruo n'aṅụrị nke ị kwadoro anyị, nke karịrị uche mmadụ nghọta. Anyị na-arịọ gị ihe ndị a site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị Chukwu ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe onye nwe anyị kwuru: mewe ihe ọma, kụba aka gị ọtọ, n'ihi na mgbapụta abịala nso. O ruola mgbe m ga-eguzo ikpe nkwụmọtọ m. Ndị mba ọzọ ahụ rapara n'ahụ onye nwe anyị wee na-efe ya. Ndị hụrụ aha onye nwe anyị n'anya wee ghọọ ụmụ odibo ya. Ndị na-ewepụ aka n'imerụ ụbọchị izu ike, bịakwa jidesie ike aka na ọgbụgba ndụ m. Ọ bụ ndị a ka m ga-akpọlite n'ugwu nsọ m, bịakwa mee ka ọṅụ ju ha obi n'ụlọ ekpere m. Aga m anabata àjà nsọ ọkụ na àjà ọbụla ha chụrụ n'ebe nchụàjà m, n'ihi na a ga-akpọ ụlọ m ụlọ ekpere maka ndị niile a. Okwu nke osebụrụwa. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ka Chineke mere anyị ebere, gọzie anyị. Ya mere ka ihu ya chakwasị anyị, ka e wee mata ụzọ gị n'ụwa. Ka mba niile wee mara mgbapụta gị. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ka obodo niile wulite elu n'ọnụ, bịakwa nwee obi aṅụrị, n'ihi na ịkwụbara aka ọtọ wee na-achị mba niile. Ọ bụ gị na-eduzi mba niile dị n'ụwa. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Chineke m, ka mmadụ niile too gị, ka mmadụ niile too gị. Ka Chineke gọzie anyị, ka akụkụ ụwa niile sọpụwara ya. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom.
unu bụ ndị mba ọzọ ka m na-agwa okwu a, ebe mụ onwe m bụ onye ozi nke ndị mba ọzọ. Ana m eji ọrụ ije ozi ekenyere m akpa nganga, n'ihi na enwere m olileanya, ma na-eleghị anya apụrụ m isite n'ụzọ a kpasuo ekworo ụfọdụ ndị Juu, ka esite n'ekworo ha zọpụta ụfọdụ n'ime ha. N'ihi na ọ bụrụ na ọjụjụ a jụrụ ha mere ka Chineke n'ụwa dịkwa na mma ọzọ, mkpọbata ha ọ ga-adị aṅaa? Ọ ga-adị ka isi na ndị nwụrụ anwụ nweta ndụ ọzọ. Amara Chineke nyere n'okwu ọ kpọrọ enweghị ike ịlaghachi azụ. Ya nye anyị mmadụ onyinye ma ọ bụ ịhọrọ mmadụ, ọ dịghị eme ya nchegha. Dịka unu onwe unu ndị mba ọzọ si gbanwoo, ghara ịbụzi ndị na-enupụrụ Chineke isi, bịakwa n'oge ugbu a bụrụ ndị na-eri uru amara ya n'ihi nnupụ isi nke ndị Juu. Emechaa otu ahụ kwa, ka ndị na-enupụ isi n'oge ugbu a sọsọ n'ihi amara emere unu ga-esi rite uru amara. Chineke tụrụ mmadụ dum mkpọrọ n'ime ekweghị ekwe ha, ka o wee mere ha ebere. Okwu nke osebụwa. Okwu Chineke ghọrọ mmadụ wee binyere anyị. O nyere ndị niile nabatara ya ike ịghọ ụmụ Chineke. Anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si na Oziọma dị Asọ nke Matiu dere. Jesu hapụrụ Genazaret gaa n'ebe ọzọ dị n'obodo Taịr na Saịdọn nso. N'ebe ahụ, otu nwaanyị onye Kena bi n'obodo ahụ bịakwutere Jesu rịọ ya sị, onye nwe m, nwa David, biko mere m ebere. Ada m nwaanyị nwere ajọ mmụọ n'ime ya nke na-esogbu ya oge niile. Ma Jesu enyeghị nwaanyị ahụ ọnụ. Ọ gbara ya nkịtị. Emesịa ndị ụmụazụ ya bịakwutere ya rịọ ya sị, chụlaa nwaanyị a. Lee ka o si na-esogharị anyị na-enye anyị nsogbu site n'arịrịọ ya. Jesu sịrị nwaanyị ahụ, ezitere m naanị inyere ndị Juu aka, ndị bụ atụrụ furu efu nke Izrel. Ma nwaanyị a bịara daa n'ụkwụ Jesu rịọ ya arịrịọ sị ya, onye nwe m, nyere m aka. Jesu zara sị ya, o zighị ezi na a ga-ewere nri ụmụntakịrị tụpụrụ nkịta. Nwaanyị ahụ zara ya sị,
Ọ bụ eziokwu onye nwe m, mana a na-ekwekwa ka ụmụ nkịta nọ n'okpuru oche nri rie iri nri nke si n'elu oche nri ahụ daa n'ala. Jesu zara sị ya, "Nwanyị, okwukwe gị dị ukwuu. Laa, emerela gị ihe ị na-arịọ." N'otu oge ahụ, a gwọrọ ada ya. Ozi ọma nke ose bụrụ ụwa. Praise the Lord. Ai, a na-azụ ike ọgwụ ọ maka nyaa. Praise the Lord. Oh. Hallelujah. The Lord is good and all the time. If you're happy and you know, clap your hands. Ụfọdụ na-akị ọkọ. If you're happy and you know it, and you really want to show that you're happy and you know it, clap your hands. If you're happy and you know it, shout amen. If you're happy and you know it, and you really want to show that you're happy and you know it, shout amen. If you're happy and you know it, laugh for Jesus. Excellent. If you're happy and you know it, and you really want to show that you're happy and you know it, laugh for Jesus. If you're happy and you know it, hug your neighbor. If you're happy and you know it, and you really want to show that you're happy and you know it, hug your neighbor. If you're happy and you know it, do the fall. Onyoma nidiri mumma he. Onyoma nidiri mumma he. Onye na-eme mma, onyoma nidiri mumma he. Onye na-eme mma, onyoma nidiri mumma he. Omemma. Onyoma na-eme mma. Onye na-eme mma, onyoma nidiri mumma. Onyoma nidiri mumma. Onyoma nidiri mumma. Onye na-eme mma, onyoma nidiri mumma. Onye na-eme mma, onyoma nidiri mumma. Omemma. Onyoma na-eme mma. Onye na-eme mma, onyoma nidiri mumma. O nwere ihe o mere m ji enye ya ekene. O nwere anụ ọlụlụ m ji enye ya ekene. O nwere ọrịa gwara m ji enye ya ekene. Yekene, yekene. Yekele, kele.
There is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. My helper, my helper. There is something that makes me come into your presence. My kubaraya aka siyano mela eze ngwano babara ya egwu siyano mela eze asenge febere ya aka siyano mela eze febere ya aka siyano mela. Amen. Good. Today, n'oziọma agụrụ anyị fụrụ nnukwu nkata dị n'etiti Jesu na nwanyị onye ebe onye Kena. Amarọ m ịbụrụ nwanyị a ịma na a na-agụ oziọma now because na ịmalụgo njedebe mgbe ụfọdụ ya aghọtachi ya because na ịmalụgo mbido na nkwụsị ya. Lokene, if you were this woman, Jesu wee na-agwa gị ife a, ị ga ya kwụ ebe a? So ife m na-achọ ka anyị buru n'obi taa na nkata Jesu na nwaanyị akpara bụ don't give up. Ife ọfụ ya bụrụ megịnị? Ndị Igbo na-asị na kwechiri. Ife ọfụ otu ọfụ ya si dị megịnị aya ahụ isi. Don't give up. Maka na even a na-asị na onye jekọta ya alụ gị na-eme. O nwere ndị obodo na-asị setụlụ ya na nke o jere eje halis ka o nwee nke o ji aka. Mana ife ekwu na nke o jere eje anaghị ya n'iyi. So if o jide mkpa that you don't have to give up. Once there is life, there is hope. Onye ọbụla dị ndụ olileanya mere gịnị dị. Because na onwebere onye dị ndụ a ga-asị na God is done with. Onye bisie na ịma na Chukwu alụsigo ọlụ n'isi onye afọ. So every person bụ an unfinished business. Ngana God is ever at work. And mgbe ụfọdụ ọ na-alụ ọlụ anyị ada afụ ife ọ na-alụ. Anyị ada afụ otu o si alụ ya. Because anyị dị limited. Si ife anyị na-afụ bụ nke taa. Even ebe ị nọ kịta. Ị na-afụ onye nọ gị n'azụ, lesi m etogharịrị na-enye anya. Ka ị na-afụ onye nọ gị n'azụ. Ọ nwere ike sefụ ọ na-eme iyi n'azụ afọ ị na-afụ ya. Ịtọ ọnụkwa ọmụlịkwa. Ịtọ ọnụkwa megịrị ọmụlịkwa. Mana ịtụgharịkwa osukwa n'imi. A na-eme so ife anyị ada afụ riri nne. And that is why, because now our information is limited, or that you don't give up. Because when we are down to nothing, God is up to something. Now the reading, now the gospel, look at it. One, Biakutelu Jesu, will say, Jesu, have pity on me. My daughter is what? Being tormented by a demon. Umulife Jesu gwale. Obuye nkete na aga ebe ọ na-aga. Ignored her. Jesu obuye nkete. Ọkwa Jesu say na Matthew 11:28.
bịakwutenụ m ndị emere gịnị, ndị gbu na nga eme gịnị. Nwaanyị bịazie kedu ife Jesu mere, ogbu ya nkịtị, ife nke ọ dịghị anya. Gịnị bụ na mmadụ na oke just na ikelele mmadụ good morning na-aga ebe ọ na-aga, kedu ka o si adịghị? So ịma akọsịa ihe dị na Bible, like I did say at the beginning, because na ịmalụgo njedebe ya, you may not feel it. Na Jesu si buteli ibu na ya ga-enye ezumike, ka nwaanyị gbara bịa sị ya, and ọ yọrọ ya hụ tukwuo ya afa Jesu nwa David. O sị ya Mary ebere na ajọ mmụọ na-enye nwa nsogbu. Na-esi anya na-aga ebe ọ na-aga kwukwu ya akọ ya elibenu. Nwaanyị ọ na. Now, ịma na sometimes Jesu na-agba nkịtị. Enwere ike yọọ Chukwu ife, kpee ekpere, even mee fasting dị ya, mee charity dị ya, gbaa mbọ niile dị ya, ọ mara mee gịnị? Gba nkịtị. Sometimes ọ na-agba nkịtị, mana nkịtị ọ gbalụ abụrụ na ọ gbarapụgo. Ọ gbalụ nwaanyị nkịtị, ya na ya mmadụ na-eme gịnị? Na-aga. Ọ gbarapụrụ nwaanyị a because na mgbasa chụna ya, ọ chụnala ya, ọ chụnara ya. So when God decides to be silent, it doesn't mean he has abandoned you. Ọ bụrụ mgbarapụ, ọ bụrụ ọjụjụ, mana o nwere ike ịgba nkịtị. Enwere ike na-ayọ Chineke ka udo dị, nsogbu a na-increase, ọgbaghara na-aka njọ. Ị nwere ike na-ayọ Chineke ife ị na-ayọ mebi ka ọ tụgharịa ọcha, okporo isi naanị nkịtị ka ọ gbalụ. It happens. And o nwere ife anyị eme nwunye, o nwere ike decide to keep silent, all his choice, ọnya nwa chọrọ, and o lulu ya ịchọnụ. Ma I've gone a number of times, ife Kadarinze kwuru, ọ ya ife na-agba ume. Kadarinze sị na ịchọkwara ịdị na-atụ Chukwu alo, gị mee gịnị? Onye ọ bụ nwe ọnụ na-atụ na ọfụma. So okwu gị ya, you know. So na nke ọ bụla Jesu mere, ime gịnị? Ours is to keep trusting and believing. Then again, the people try to discourage this woman. The disciple say, "Oye nwa megene, chuna nwanyị a, keribe ji gba nkịtị ọ na-akọ ihe ọ na-akọ. Chuna nwanyị a, ọ na-enye anyị nsogbu." Mana o nwere ihe a na-akpọ ndị a na-akpọ destiny killers. Destiny killers, dream killers. Don't let them. Mana mgbe ụfọdụ kwa intention fa na nghọta nke fa mago adị genuine. Yeah, na their own understanding. Recall. Fa nwere ike fa ma bụ enemies, ọ bụrụ friends. Obu n'obi na alụ ọ na-atụ olu bụ ka ọ dị mma nke gị o. Mana na ihe ahụ ọ na-atụ n'ala bụ ihe ga-emebili gị ife. Lotana, Matthew 16, when Jesus prophesied about his passion, mgbe na Jerusalem ta afụfụ, oluo na ga-akpọdu ya na ọbịa na ya ga-anwụ, ọnwụsịa n'oge ekuni n'ọnwụ. Kedu ife Peter gwara ya? Ọ sị onye nwe anyị, Chukwu ekwena na ife a ya eme o. Na nghọta nke Peter, ọ bụ ajọ ife ka ọ na-agwa ya? Ọ bụrụ ajọ ife, ezigbo ọlụ ka ọ na-atụle ya na nghọta nke ya. Mana ọ bụrụ na ọ kwetala ya, kedu ife ya emenụ? Destiny ya o mebie ya. Ya ka eji nwee destiny killers, dream killers. Fa nwere ike fama bụ enemies, o nwere ike bụ friends, and for this sincere na alụfa na-atụ, mana ọ nke nwa ka ọ dịrị ịma ebe ị na-eje. Inwe ebe ị na-eje, o nwere aka akọlụ asị no ndị na-akwụkwọ ka sị na ife amele. You know, I did apostolic work there 1 year. That was in 1999. So whether m bụ eziokwu m asị ya ife akọlụ. So ọ nwere onye na-ete mmanya n'anya bicycle a na-akpọ Long John, this bicycle. So o tesia mmanya obu oke ya na ihe na ya n'azụ buluzie ya na-abịa. So that's not to give him no during the war. So
nwa ya ka ọ techara bulu wee na-aga mana o nwere ka mkpụrụ anya ya si wee dị, right? So o nwere ike ọ bụrụ fault ya, o si na chi. Ọ na-ene anya na anya ya fesi aka nri, amụrụ m achọghị m ikpu ya ihe ọbụla ndị mmadụ na-akpụ ya, mana o nwere ike anya ya fesi aka nri ọ na-aga straight, o nwere ike o fesi aka ekpe ọ na-aga otu nke ọzọ. So nwaanyị bụ ụkpa eje afịa, and ụzọ a bụ winding road, ụmụaka ụmụ village road a ofu onye ga na-aga na ya. Bicycle ọ na-abịa, anya ya na-aga n'aka nri, iru bicycle na-aga n'aka ekpe. Ọ na-enye nwoke anya, ọnya si ebe a ka ọnya si nke ọzọ. She was confused. Ọ na-ekati anya nwoke a ịmara ndị nwoke na bicycle a na-anya o nwere iru bicycle si emebe mgbe ụfọdụ. Ya na nwaanyị amekata ife o wee nuru ụkpa afịa nwaanyị nuo n'ala. Nwaanyị wee dịsị erechi agwago m gị jebe ebe ị na-ene anya maọbụ idebe anya ebe ị na-eje. Ya jebe ebe ị na-eme gịnị, ị na-ene anya maọbụ inebe anya ebe ị na-eje. This kind of woman. So ndị mmadụ na-atụrụ ha alụ anya ụdị n'ebe ị na-eje. Jebe ebe ị na-ene anya maọbụ nebe anya ebe ị na-eje. Never mind them. Ọnụ kwuru njọ, aṅa na ha ntị, ha ga-ekwu okwu kwugide onwe ha, ha jiri gị kụba asịrị. Ngwa kwụsị ebe afọ. So this woman refused to listen to ife ndị disciples na-ekwu. Ọma na-eme gịnị? Na-eje ebe ọ na-eje. Because ọnụ ndị mmadụ igebe ndị mmadụ ntị ife a na-ekwu na ife a na-eme, ị ga-adanye gọta o. Ịdị na godo ha na ka fa zọọ okwu gafere, fa gasị na ịdịrọ smooth. So o nwere otu isi mee o nwere ike ịdị ha mma na ife dị gị mkpa bụ mee gịnị, n'ebe anya nwaanyị nebele anya ebe ọ na-eje. Ọgwụ na ka o ji wee gbanarị. Ọ bụrụ na ọ ṅalụ ndị apọstụl akwa ma Peter o ma James ma John, ndị a bụrụ just ordinary people, ndị isi ndị na-eso Jesu. Nwaanyị mee gịnị? N'ebe anya bụ never you give up. Now this woman, everything dị against her. Ịma na ife abụ na be ndị Jew ọkwa ịmalụ, and ịma na first century Jewish people na onwere ife ji ụmụ nwaanyị kpọlụ, right? Male dominated world ka ọ bụ mgba. So o kwesịrị ọdị na ịbịa dị nso. Nke a bụ ofu, nke mbụ na nwaanyị, nke ịbụa ọ bụrụ onye Jew, onye Gentile, nke ịtọ pagan. So if you go reasons eji wee sisi mee gịnị chụna ya. So every odd dị against her. Mana nwaanyị refused ka ife niile a dị against her ka ọ na-apịa ọlụla anya o nwere n'ebe Chineke nọ. Even Jesu onwe ya delayed. Jesu agbara gbuo nkịtị, ọ na-aga ebe ọ mana nwaanyị kwuchiri n'ihe ọ na-eme. Sometimes delay, indeed, what appears to be delay n'anya anyị n'ebe Chukwu. God doesn't delay. Ọkwa ịma Chukwu adịghị delay kwa. Do you know that? God doesn't delay. The Bible says, Isaiah chapter 60 verse 22 also, when the time is right, I will make it happen. Now, when the time is right, Oji said na Ecclesiastes chapter 3, there is time for everything. So he doesn't delay. Ode delay. Ọ na-anya anyị nwa ka ọ na-adị ka gịnị delay, but he doesn't delay. Ife niile na-aga otu o si wee hazie. Ndị Igbo ji asị na ụkwa lụọ oge ya ọda, olu oge ya ọmada. So ọ ka na-aga n'anya ya. So ife dị ka delay n'anya nwaanyị afọ, nwaanyị a ji anya mmụọ ghọta na ife abụrụ delay. No, na Chineke ka na-eme ife. And sometimes when it appears that God is delaying, ene anya ife ọ na-akwado could be bigger than what we imagined.
I recall, I think in 2012, I'm on vacation now, this United States. Before I'm back in Cambia, keep Azwa. So I'm a Bible vacation, you know. So I was in Maryland. Nanke, my cousin, one of my cousins. So I think Echika Manaba, Nigeria. So if I Qatar, I was like I and the family were doing dinner, buffet, right? So na Chinese restaurant. Ilo itogasi aka ife icholo akwadozie ya ozugbo, you know. So mụ si Nigeria be nga na echi e wee sị m tụwa aka ife m chọrọ welu uche ụmalụzi ife mụ na ife na-eme gbosi ya ịghọtago. So ụmụ ya ka pesịrị mpe mmagonu ụmụaka n'aka otu a na-ekilikwa ndị a mụnwa ya nwara nwunye ya megbuo nke va m tụọ nke m weta azụ nke a tinye tọki nke a tinye anụ nke a fesasị aka ebe niile afọ jezi anọdụ ana, you know. So nke fe gburu oge ebutie mụ anọdụ na-eche nke fe gburu oge ebute ha na-eme ife nwelụsịa small shops dị asị ma ntaba ife akịta tajuo afọ bụ ka m si je rapụ ya nsipụrụ mmiri nsipụrụ mgba nkịta mgbe ndị a bụ nke m abịa o wee bụrụ a very massive tray ka ebu maka anọ m na-atụ aka otu a. So mana ife afọ kụziri m ife, sometimes when it takes time, perhaps God is planning something big. Ọ bụ na o wee oge na Chineke ime ya eneghị anya ife ọ na-akwado mere gịnị buru ibu. Ọ bụrụ time ọ na-ewe iji wee si white yam ka ọ wee iji wee si porridge, ọ bụrụ the same time. Ọ bụrụ time ọ were iji wee si white rice ka ọ were iji wee si jollof rice. So a na-akwado ihe ogbugbu oge Nwachukwu mara na gịnị na-eme eneghị anya nke kanụ ka a na-akwado. So you don't have to give up. Oh, Fufada no Nigeria, I think Father Mbaka said ebele bụ push. Ebele bụ gịnị? Push. And ọ kọwara ya na push ya bụ pray until something happens. So the woman kept pushing. She didn't give up. And like I did say, ngozi Chineke bụkwanụ ụgbọgụrụ na-amara oke. Ya onwero ndị ọ dịrị iche. Ịma na Jesu gwara nwaanyị asị ya, I was sent to the lost sheep of the house of Israel. Therefore, kedu ife o mean? Ebe ọ na-abụrụ onye Israel na ngozi emere gịnị? Elu okwu ya o ketara okenye ya. Mana ife niile na Jesu na-eme abụrụ ịmago to dismiss her because na nwaanyị a bụ onye mba. Ọ chọrọ to elicit faith ka ọ tọpụta okwukwe first ka ọ banyegoro into relationship with her. Maka na ya na ya nọ na-akpa nkata. So o develop some sort of relationship. Nwaanyị na-amawanye Jesu na-etowanye n'okwukwe. Ọ bụrụ na o sibi ike, let your faith go deeper. Ịma na option now ka enwere. Yeah, when it is most difficult, it's either that you give up or na ikwechiri gbasibo mbọ ike. Option now, either na imelu gịnị na ichi nle aka na si in fact na ọ bara uru na ruo ole mgbe or na imelu gịnị na ikwechiri. So ihe Jesu na-eme mgbe afọ bụ ka ọ fụọ okwukwe dị n'ime nwaanyị a. That is why Jesus wee sị okwukwe emeka gịnị ebuka. Kedu ife ọ gwaziri sị now let it be done for you as you wish. Ịgụ ya n'oyibo otu a ka o si dị. Ọ sịrị ya ka emere gị ya ka Chineke si chọọ. N'oke onye si chọzi ka anya bụ nwaanyị si wee chọọ. Even we pray, Asimuche na me, okay? But at this time, Jesus toyere, siya wine, uche nge wa mezie, because ogo silo okwukwe a na-afụnugo, o kwechiri kwechisi ike, Joni amana, ana agụ okwukwe okwu ya ma nkịta, ọ malụkweta na ya bụ nkịta nke dị na tebụl sinye, ọ malụkweta, o ụdị okwukwe a ka ọ na-abụ Chineke efu.
ọ gọzie onye na-ayọ ife. And that is why now, letter to the Hebrews, in chapter 11, verse 6 says, without faith you can't please God. Nyewepụ okwukwe nwere ihe ihe menwu ya so chukwu okwukwe. Okwukwe a ka ọ na-abụ na sị nwa m okwukwe gị emego gịnị? Ezogo gị. Ya bụ na jamaa sị ka anyị ọnụ chukwu. Mgbada echiche anyị ji bịa dịka nwaanyị Kena ka anyị kwedosi ike. Ọ bụrụ na it appears he's not answering, keep praying. When people try to discourage you, keep believing. Ọ dịkwana ike ọ na-azị ya n'ụzọ ị na-atụrụ anya, keep trusting. Osizi ike si ya onye nwaanyị me gịnị? Mere m ebere. Onye bụ ekpere nwaanyị akpere. Onye nwaanyị. Pope Francis, by the way, na Year of Mercy, say, ọ bụrụ na ebe ikpe ekpere and ị mara where to begin from. Imago. Ọ sị na burdens rie nne, ị mara nke ị ga-akpọ rapụ ibie. Ọ sị that it is enough na-ese Chukwu, Lord have mercy on me. Because na ị mara ọzọ ebe ihe ebido. And ị nwere ike nke afọ ị na-ebu ụzọ, ọ bụrụ na ọ bụrụ oge ya lụrụ, na anyị nwa ga-ekpe azụ n'ebe Chineke nọ. Therefore it is enough isi ya, Lord mee gịnị? Have mercy. Amara m ebe m ga-ebido, just mee ebere. Anọ ife nwaanyị a yọrọ na ayọ, Lord help me. Ka Chineke nyere anyị aka, zaa anyị oku, zaa anyị ekpere n'aha Jizọs. Udo dịrị unu. Ka anyị kwupụta okwu anyị na Chukwu ekwe m n'otu Chineke. Na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa afụfụ, nwụọ, enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo. Ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esegbu na-etokọrọ onye na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwuta m otu baptizim maka mgbaghara nke njọ. Ana m atụ anya mbilite ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Ekpere nke ndị kwere na mmadụ itoolu na itoolu duo anyị na ekpere ndị kwa ya ga-agwa anyị ife anyị ga-aza, ka anyị nwee nọrụla anya na ife anyị rịọrọ Chukwu n'obi ọma na ebere ya na ọ ga-emere anyị. Answer thy prayer.
n'ezie mkpa ndị ọzọ ibu n'obi wee bịa Jamas. Ka anyị oziezi nne Maria ka o bulu ayọ anyị niile ndị a bugara Chukwu ma ndị anyị na-elotara site n'ikpe ekene Maria. Maria dị nsọ onye nke Chukwu, yọbala anyị bụ n'ụzọ ọrụ ya. O Chukwu onye pụrụ ime ife niile, n'obiọma na ebere gị biko chee ntị n'ụlọ arịrịọ anyị butere n'iru gị ma mere anyị karịa ka anyị pụrụ ịyọ gị n'aha Jizọs. Yọbanụ ụmụnne m ka aja mụ na nke unu bụrụ ife ga-asọ Chineke ji ike niile ịnara. Onye nwe anyị biko nụ nara aja anyị na-ehunyere gị dịka onyinye anyị ji agbanweta onyinye nke ka mma site n'ihunyere gị onyinye nke ị nyere anyị meenụ ka anyị nata onyinye nke bụ gị onwe gị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu.
ihe zie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa tụ ụwa, site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya gbọbata anyị n'ọkwa dị otito, nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchịrị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara, were achịcha ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke ya bụ ahụ m nke a ga-eduru nye maka unu.
otu ọkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi ime mmadụ ka e were gbaghara njọ ga, na-emenụ nke ya na ncheta kem. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji umeanị arịọ ka m na-eketa oke n'ahụ n'ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị Leo na bishọp anyị Robert na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Biko meere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na Fortunata dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Ụmụnna, ka anyị were n'ekpere ahụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Zọpụta anyị na-arịọ o sepụrụ ụwa na ajọ ife niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị. Ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwere nsọ na-atụ ya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana ya na njọ anyị gị aka, ma lekwasị ya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Onye ọbụla metụ nwanne ya ka sị ya,
kpochapụ njọ nke ụwa ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. O pure eyes of creatures, sweet mother, sweet maid, thy one spotless way in Jesus was laid. That night has called thy rod, whose mother and we look out for thy shining, sweet mother, sweet maid. Deep night eyes come thy run, this rough spoken word, and the banners of darkness are boldly unfurled, and the tempest judge eyes are on thee. They look to thy shining, sweet star of the sea. O blissful and calm was thy wonderful rest, that thou gavest thy golden, thy virginal breast, for thy heavenly levy found heaven in thee, and in shining thy shining, sweet star of the
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị site n'ihe ọgbụgba ndụ nke ya imeela ka anyị keta oke n'ime Kristi. Anyị ji umeala rịọ obiọma gị ka ime ka anyị site n'iyi ya n'elu ụwa bịa keta oke n'otito ya n'eluigwe ebe ọ dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Otodri Jesu, second collection. Yamane mere mo, aga me buru hallelujah buru. Oye ne me mo, aga ba bara hallelujah para. Ikene jindu mo, aga me buru hallelujah buru. Para hallelujah para. Pangareze Jesus omema. Aga me buru hallelujah buru. Oye ne me mo, aga me buru hallelujah para. Tukune yendo, aga me buru hallelujah buru. Hallelujah para. Pangareze Jesus omema. Ainga buru hallelujah buru. Oye ne me mo, ainga buru hallelujah para. Tukune yendo, ainga buru hallelujah buru. Hallelujah para. Pangareze Jesus omema. Otodri Jesu, parish announcement. The annual Catholic Appeal Bishops Campaign is in progress. Our goal for this year is $26,804. As of now, we have $18,889 in pledges. Thank you for your support. We still need $7,915 to reach our goal. Please help us accomplish it. Every gift is important. Pledge envelopes are available in the back pews. Thank you. Registration for our religious education classes is now open. We welcome all families to enroll their children and continue growing together in faith. For more information or to register, please contact the Rectory office. Save the date. The African community is holding their 2026 anniversary retreat and Thanksgiving, Friday, August 28th and Saturday, August 29th from 6:30 p.m. to 9 p.m. each day. Virtual meeting via Zoom. All are welcome. For more information, see the bulletin. Sacramental preparation classes. Our parish offers classes for youth and adults ages 17 and older who have not yet received the sacraments of baptism, First Holy Communion, and confirmation. For more information and to register, please contact the Rectory. Please note that the Rectory will be closed on Fridays during the summer. Otodri Jesu. Biko, Father Cosmos' anniversary celebration is coming up on September the 5th. And
according to the call in emergency meeting, our own part of preparations, I even agree what we have to do. So because I get donations, voluntary donations. So I'm sure that everybody amongst us on our platform, so we're going to continue on the platform. Many people not at that meeting pledged their donation. But please, I need to redeem where the pledges. So you can, our financial secretary is here, our PRO is here also. So please give the money to the PRO actually. And Miji, you are here, you can sell it to his number on the platform. Ndi pledge, please continue to sell the money. And when the are here in church this morning, so I will engage a PRO at the end of the Mass. So please continue to that because September is right around the corner, September 5th. So let us do what we are supposed to do. Because for the elderly mothers of our parish, Ndi Igbo, Ndi Hana sister Nemeka, so when the study or the meetings Hana Mena Clement the Pope, August 22nd, 10:30 a.m. na Clement the Pope. I'm sure no matter what I'm talking about. Our elderly retired mothers, especially when they say from Nigeria, they're here, you know, be Iletu Mohan and all that, please get them in contact with Sister, Reverend Sister Nemeka. We all know Sister Nemeka. Of course, so our member, Lady Lolo Chinyeru Zigwe is asking us to reserve November 7 for important event. So please schedule other things that you have to do around that date. About our Omwaka Inago and come and summarize for us. Jihan, I don't have the, nobody has volunteered, but we are sort of waiting for Father Cosmos to come back to fulfill the last one we did. So, ndige menu na prepare kwano, and once Father Cosmos is back, we will resume it. But, you know, don't forget about it. I remember Dr. Gloria Oluchukwu, you know, so she needs our prayers altogether. Come, because, you know, this is her last trimester week for delivery. So I know have a lot of us, a lot of our women here who are giving us new babies. So, Father, yes, okay, Father, very maka self-delivery. Yeah? Ngwa gbatịanụ n'aka n'isi Chineke pụrụ mefere n'ekene ka anyị na ya gị n'isi adọrọ Gloria onye nke na-akwado ịmụ nwa. Anyị na-ekene gị na for the favor inyere ya iji wee na-akwado ife a ugbu a. Anyị na-ayọzi gị onye nwe anyị to be with her, nọnyere ya na this last journey nke fọdụlụ iji wee nwee nwa ọfụ nke ị ga-eji wee gozie ezinụlọ fa na this Catholic community. Anyị na-ayọzi gị onye nwe anyị gozie the doctors and nurses, even the labor ward ebe ọ ga-anọ, mee through the instrumentality of these caregivers ka enwe safe, peaceful and successful delivery to the glory of your name. We pray through Christ our Lord. Amen.
ka Chineke gozie gị nye gị ọmụmụ n'udo nna na nwa na mmụọ nsọ. Birthdays, please. And when do you have birthday this week? Every father quarter now. Okay, Lolo, Attorney. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday to you. Happy birthday. Happy birthday to you. Extend your hands toward them. Heavenly Father, we thank you for your children who are celebrating the anniversaries of their birth. We thank you for the favor of this year's birthday. We pray, O Lord, to keep granting them many, many more years of birthday celebrations in good health of mind and body. Go before them to lead them, behind them to protect them, both them to shower your blessings upon them. May every day of their lives be a testimony to your goodness through Christ our Lord. Amen. May the Almighty God bless you and keep you, Father, Son, and Holy Spirit. Amen. Happy birthday. Otodri Jesu. Gigi, I'm me to Putra Bryant. Your birthday today, kwa. Anniversaries. Just, when did you have the question in their heart? And one year's Mozi for parking lot issue. But don't worry. We will give them some rain check at the end of the Mass. Any anniversaries? Anniversary celebrations? Is there anybody worshiping with us for the first time today? First time worshiper? All right, Utodri Jesu. Have a nice Sunday. So anyị na-ekenekwa mmadụ nche maka isonye ọfụma na Jamas nke tata ka anyị ka bulukwa n'obi dịka esi ama ọkwa eri oge September 5 anniversary and birthday Father Cosmas eji m n'aka na ya akwadosigo na-echezi kedu ụbọchị anyị alụzi anụ elu ọkwa ibe anyị na-echezi bụ oge elukwa elu ka ọ na ome elu ọrụ ibe anyị na-echezi Chukwu agọzigo unu onye nwe anyị nọnyere unu ka Chukwu ji ike niile gọzie ma chekwaba unu nna na nwa na mmụọ nsọ na banụ n'udo misa gwụsịgo